Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe mkpegharị adọnyerela nchabi ikpe ụlọikpe ukwu etiti chabiri banyere nkọrịta nke na-ehi odo n'ime pati ADC bụ nchabi ikpe kpọsara ọgbakọ ezumezu kọngres niile pati ADC haziri n'Ogo steeti bụ nke ọchịchị David Mark na Rauf Aregbesola haziri. Nna onye lieutenant ahụ nwụrụ n'ihe agha n'ime steeti Ọyọ oge ọ gara ịgbapụta ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ Maazị Isaac Alabura akwala kwarịrị banyere ọnwụ erughị Lieutenant Felix Ademe Isaac oge ọ gbachara naanị afọ 28 ma kọwaa ya n'anya mmiri dịka olileanya nke ezinụlọ ha. Ndị omekome na-eji ndị ọha egwu ọzọkwa atọrọla otu onye isi ụlọ akwụkwọ n'ime steeti Ọyọ Maazị Kolawole Awuede ọ na-achọ ka akwụọ ha ugbu a nde naira 30 iji tọhapụ ya. Ha tọrọ nwa amadi ahụ na Satọde gara aga n'oge o si n'ugbo ya na-alọghachi. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akatọla onye isi ụlọ ọrụ INEC Ọkammụta Julaị Amịpụtọn maka ọwa ya dịka onye ahụ họpụtara itipịa pati ndọrọndọrọ ọchịchị ndị na-abụghị nke pati APC. Maazị Peter Obi ekwuola ugbu a na ya anaghị enwe ndị enyi maọbụ ndị enyemaka pụrụ iche ndị na-apụghị ịkatọ nkwenye ya otu oge maọbụ mgbe ọzọ n'ihi na enyi ọbụla nke o nwere nke na-apụghị ịjụ ịkwekọrịta n'uche obi ya ọbụna otu oge n'ime ọnwa 3 ha bụrụ enyi na ya agaghị aga n'ihu na ọyị ahụ. Obi onye isi ala gụnyekwara ụlọ sineti ala anyị akatọla aka na steeti Ọyọ Seyi Makinde maka ikpe okuko tupu ngwa United Nations bịa mee nyocha banyere ntọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ nke hiri odo n'ime steeti Ọyọ. Obi onye isi ala kọwara nke ahụ dịka igwe okwe ndọrọndọrọ ọchịchị rụrụ arụ. Onye prịnsịpal nwaanyị ahụ gbapụtara n'aka ndị tọrọ n'ime steeti Ọyọ akọwala ugbu a na ihe mere ndị omekome ahụ na-eyi ndị ọha egwu jiri bepụ otu onye nkụzi isi ma gbuo onye nkụzi nke ọzọ bụ iji kwagide aka gọọmenti imezuru ọchịchị obi ha n'egbughị oge ọbụla. Otu pati NDC adọnyerela Seyi Makinde ukwu n'ọkpụkpọ oku ya ka otu mba ụwa United Nations bịa mee nyocha banyere ntọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ nke hiri odo n'ime steeti Ọyọ. Otu pati NDC rụtara aka na nyocha ahụ ga-ekpughe eziokwu niile banyere ntọrọ ahụ nke hiri odo n'ụlọ akwụkwọ ahụ. Onye ọkaiwu na-achụso nta ugwu ruru ọha na eze Ọkammụta Chidinma Kalụ akatọla onye minista ọrụ Dave Umahi maka ọtụtụ ebubo ndị so ya kpagharị gbuo ebubo ndị metụtara ụmụ nwaanyị ịgba ọtọ igbu ọchụ nakwa ọnwụ. Peter Obi ekwuola ugbu a n'afọ 2027 pụrụ ịbụ afọ ikpeazụ ọ ga-azọkwa onye isi ala n'ihi na dabere n'usoro mere m dịka imere ibe m na n'afọ ohere ọzọ ịzọkwa onye isi ala ga-erute ndị ndịda aka na ya ga-adịzi afọ 78. Ụgbọelu njem ikpeazụ nke ga-ebulata ụmụ afọ ala anyị site mba South Africa lọghachi ala anyị ka a na-atụ anya gabata echi bụ Wednesday dịka na-atụ anya ibulata ụmụ afọ ala anyị ruru 315. Onye ga-eji ha pati ADC zọkwa onye isi ala n'afọ 2027 Atiku Abubakar etiela ebe ugbu a ma bụ ebubo na afanyere na atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 nke ala anyị ijeri naira 6.4 bụ ego nkwado onye isi ala nye asọmpi ntozu oke iko mba ụwa afọ 2026 n'agbanyeghị otu Super Eagles etozughị oke n'oge ha gụpụtara atụmatụ mkpata na mmefu ahụ n'ihu ndị omeiwu. Ọtụtụ ụmụ afọ ala anyị akatọọla ime ngwa ngwa ili ozu nwata nwaanyị ahụ nwụrụ n'ụlọ onye minista Dave Umahi ma kpọkụ ndị ọrụ nchekwa ime nnyocha tara ọchịchị karịa ịdọ onye ozi ya n'ala ngwa ngwa n'ụbọchị Fraịde dị n'ihu. Pati APGA agụpụla onwe ha kpamkpam ịzọkwa onye isi ala n'afọ 2027 n'ihi na ha ekpebiela ịkwado nhọpụtarị nke ugboro abụọ nke onye isi ala Tinubu. Otu egwu nakwa onye ọkaiwu FAS akatọla nwunye onye isi ala Remi Tinubu maka ikwu na gọọmenti ọchịchị etiti nọ n'ọnọdụ dị ike ịrụzu ọrụ ndị a tọrọ n'aka ha maka tọkwa ya maka ikpe oku ka ndị otu egwu ahụ ha na-ede ude malite inyere ndị ogbenye aka. FAS chetara nwunye onye isi ala na anyị agwara ha na eze ji tụnyere ha vootu bụ Emilokon nke bụ ugbu a bụ oge anyị chi ọchịchị ụnụ chịwazie ya ugbu a. Otu onye ụkọchukwu ụlọ ụka Katọlik sitere ala anyị Naijiria Reverend Benjamin Mado onye nke gbara afọ 54 ejirila aka ya gbuo onwe ya ugbu a n'ime mba US n'ihi na ndị ụlọ ụka zipụrụ ya site steeti Ebonyi ịlụ ọrụ nke onye nwaanyị kemgbe afọ 2021 gọziri ugbu a n'oge eruola ịlọghachi bụkwanụ nke ọ jụrụ ịlọghachi n'ime mba Naijiria ma jirizi aka ya wee gbuo onwe ya. Ụlọikpe mkpegharị enyela nkwado ha ugbu a gaa n'usoro atụmatụ ntụliaka elu afọ 2027 nke ụlọ ọrụ INEC mapụtara bụ nke ụlọikpe ukwu etiti nọrọ n'abalị 10 nke ọnwa Mee afọ a kagbuo ya. Ụlọ sineti ala anyị enyela nkwado ha ugbu a gaa n'iwu ụlọ ọrụ na-echekwa njem okporo ụzọ FRSC bụ iwu ga-eme ka onye ọbụla nke ejidere nke na-ere ahịa maọbụ na-ekwusa ozi ọma n'ime ụgbọala na onye ahụ ga-akwụzi ego nha $50,000. Ụlọ ọrụ EFCC agwala Mama P na Randy Peter bụ ndị olu ha na-ada ụda na nkwado Peter Obi ka ha laghachi n'ụlọ ọrụ ha taa ịga n'ihu ịgba ha ajụjụ ọnụ dịka atọhapụrụ ha n'ime abalị ụnyaahụ oge a gbachara ha ajụjụ ọnụ nke ruru awa 11. Ụlọ ọrụ EFCC ekwubeghị efem na ihe kpatara eji nye ha ọkpụkpọ oku ịbịa n'ụlọ ọrụ ha. Ngwa ụlọ ndị ụlọ ọrụ EFCC napụrụ n'aka onye minista ikpe n'oge gara aga Abubakar Malami onye nke bụkwara onye atọni jeneral n'oge ọchịchị Buhari bụkwa n'ụlọ ndị ha gbachirila kpamkpam dabere na nchabi ikpe ụlọ ikpe ka ọnụọgụgụ ụlọ ndị ahụ ruru 48. Ha gụnyere ụlọ mahadum ọ rụnyere nke ọnụego ya ruru ijeri naira 56, ụlọ oriri na nkwari nke ọnụego ya ruru ijeri naira 12.9, ụlọ ọrụ mgbasa ozi redio nke ọnụego ya ruru ijeri naira 78.7 nakwa ọtụtụ ụlọ obibi ndị ọ zụrụ na ndị ọ rụnyere n'isi obodo ala anyị Abuja nke ọnụego ya ruru nkụtụ ijeri naira. Nke a bụ onye minista n'oge ọchịchị Buhari bụ ọchịchị tụrụ ọnụ na ha na-alụ agha megide mpụ na igwucha ndụmego.
onye ọkaiwu ma bụrụ onye na-achụso nta okwu ruru ndị mmadụ Emifala na San akatọla ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya maka ikesara ndị ọkaikpe ụlọ obibi ha rụrụ ha ma kọwaa nke ahụ dịka nke megidere iwu bụkwanụ nke ga-ekpochapụ mkpụrụ na onwe nke ụlọikpe. Ụlọikpe okpecha ọgwenyela iwu ugbu a ka ụlọ niile n'ala nke onye bụbụrụ onye gọvanọ ụlọ ọba ego ala anyị CBN Godwin Emefiele bụrụ nke a ga-anapụ ya kpamkpam. Ụlọikpe okpecha ọgwụ kpochapụrụ nchabikpe ụlọikpe mmegharị Chabiri bụ nke ha nyere iwu ka ekpegharị ikpe ụlọikpe ukwu etiti Chabiri n'oge gara aga. Okwu ikpe nwa amadi ahụ malitere n'oge eboro ebubo na Emefiele emefiela ọtụtụ ihe n'okwu igbochi ndụ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027 Maazị Peter Obi akatọla ụlọ ọrụ EFCC maka ịchụso Mama P na Randy Bida kpọkuo ha ka ha chewe ihu ha n'okwu mkpesa chandụm ndị gbara ọkpụrụkpụ maka kwụsị ịchụso ndị na-achụso nta ọdịmma ọhaneze n'ọba soshal midia. Ọnụ na-ekwuru ndị uwe ojii steeti Delta Bright Dafe akatọla ọtụtụ nkwutọ na nkwulu nwata nwaanyị ahụ gbara afọ 20 nwụrụ anwụ ugbu a na-enweta n'ọba soshal midia dabere n'ebubo na Ifeanyị Ogbonna Odogwu Asaba dinagidere ya n'ike. SP Bright Dafe rụtụrụ aka na ọhaneze ala anya na-enwe obi ọmịiko n'ebe onye na-agabiga mmetọ na ahụ ụfụ nọ nke pụrụ ịbụ ihe kpaliri nwata nwaanyị ahụ iji aka ya gbuo onwe ya oge ọ gụchara ihe ndị mmadụ na-ede maka ya n'ọba soshal midia. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.